ụtụtụ ọmanụ ndị Igbo na-ege ntị. Ọmụ nwayọ nwodogwu onye Chimalụ nzu. A sị na ịtụpụ nkịta akpịrị gosi akpịrị. Ọ na-ewute na ụfọdụ n'ime anyị adịghị ege ntị ma ndị ori anụnwa ịkpọ politicians na-ekwu okwu. Soludo ọkpọ ntu na act based on the Ifoji ụzọ Kalụ kwu. Ọ bụ na unu gelu ntị oge o ji ụzọ Kalụ onye isi ndị bidoro ịkpọ ntu n'ala Igbo nọ na-ekwu okwu oge ọ na-enye ọmotosho facts oge ji wee gbuo Nnamdi Kanu gbuo onye egbuo o wee na-agwa unu na Nnamdi Kanu gbu 30,000 ndị Igbo. Onye meja si na ọ na-adị mma na-asụ ya n'Igbo ka onye ọbụla ghọta ka tụrie ya tụrie because ndị a mete mem devil maghị imete mem ọjị ụzọ Kalụ imete mem Rochas Okorocha imetelu mem Hope Uzodimma imetelu mem Soludo Nwaokpantu ịkpọ nwa gị akpọpụ imetelu mem ọjị ụzọ Kalụ wee si unu na Nnamdi Kanu meli ndị IPOB encourage and rie IPOB ji wee na-eme na ndị Igbo na-eluzu ego mana eji eme sit at home mechie afịa but ife niile fa gwara okwu na a ga-enye unu security. Ọjị ụzọ Kalụ gwara unu na ndị ori bụ ndị kwesịrị ịdị na-achị Nigeria. Unu ga na-ege ntị ndị Igbo nwe m mere o ji wee gwa Alex Oti nye nnachi azụ back to the banking industry n'ọlụ bank bụ ife fitiri ya n'ọfọnwa bụ ndị ori ga na-achị Nigeria. Unu adịka unu aghọtara ife a na-ekwu. Soludo ịbụcha Central Bank Governor kedu ife iweta n'ala Igbo. Onwere ga-enye ofi pụta one day kọwala anyị onye bụ nna ya dịka etu and the proud of my father bụ James Valentine Chikobiesi Idabo, financial controller Anambra State. Go and verify onwe na amaro nna m. Onwerekwa na amaro m nwa bụ Chukwuma Idabo. Ati na wogala ti jodo weke ni akwụ ụgwọ jee na school obere ụlọ akwụkwọ nje akwụkwọ College of the Immaculate Conception CIC kunu fu egwu anyị nwa bụ ndị old boys na-eti dia onye ọbụla nọ na Anambra nọ na Nigeria chọ ka nwa ya je akwụkwọ na CIC. Soludo ke secondary school unu je anyị mee CIC ọ dịka university. Principal anyị Samankwụ Ọdọbụrụ Ikeme Reverend Father o join go the age of 100 plus. Anyị na-eni anya anyị na-ene ụmụ anyị anya anyị nwa bi obodo oyibo because na anyị nwee value for education. Tell ndị ike nọ na CIC mmadụ nchaman bi obodo oyibo jekunu fuka CIC dị ejiri gbagwu ọcha CIC produce ko 4 governors. Governor ndị ewere ife famela anyị nwa bụ old boys nwee value for education nwee value for human beings. May CIC ọ dị etu ọ dị today. College in America n'obodo Igbo bụ university. Ada ya eme secondary school anyị ọ bụrụ university. My younger brother nke nwụrụ na December 26, 2025 bụ a product of College of the Immaculate Conception, a master degree holder. If I na-agụ n'akwụkwọ tu ekere ya if I jikwa na ego eme ada agụti agụta because of your money alone ya. Ife na-achịgwa gị ndị ori a niile ịkpọpụta lotekwa n'ọfa yola anyị vote ka anyị tụnye fa vote na nwa ma karịa mgbe ahụ onye na-achịtara anyị achịpụ ya. Soludo ịbụ a pimp. Mmadụ sapụ ọnụ si gị jee mee DNA na ụmụ gị ịchọfụ onye under the carpet. Ị na-emechafe na alụrọ
asị nwatakịrị kpọ onye ọma ọkpụ iko nne ya ifugo ụmụ anyị ndị a niile ndị Hausa mụsị ndị a niile nnefe gbadakwuru ndị amị after the war ọfọ bụ ndị mebichaba anyị ife aka devu ụmụ anyị dị ka ezi senye gị prezidenti Nigeria iwelu simple question Kuseni Rufai jogi na social media kobo ọnụ professor na-ejero school professor contractor thunder fire all of you ọkwụna fugo ndị a niile si na Igbo ama ndị mụ ụmụ na ama mbanata n'ụlọ Soludo aka si abago gị n'ọnụ chụgharịba ndị dibịa nke a bụ dị mbido nke a bụ mbido gịnwa bụ Benjamin ịbụ nọmba 6 ọ dịghị etu a na nkoro etoreto kpụrụ akpụ ọ gara ka ọra anụ nwata na-etori eto chọbụ ife gburu nna ya efe gburu nna ya ga-eme ya isolugo ọjị ụzọ kalụ ọ dịgo gị ka ọ na-adị ibe gị Chukwu kpọchakwa unu ncha niile ọkụ Soludo ijesi ọfọgụ na mechafie Ọnịcha na-abụrụ ịlụ mechafie Ọnịcha na-abụrụ ịlụ I don't blame you akwa butterflies na esi na ọmanụ ụtọ ọtụ na ọ ga-agba gị nkịtị na-eji enye ọnwa mmiri n'isi windo obechalụ maka o si eme ndị ala menụ ka ozi ala Soludo fanti aka na-abịakwa ayomodogwu